ndị be anyị bịakwanụ nụrụ na-ejidegokwa ndị fa na high chief Chinaka Udealor onye nke ejikwa na eme ọkachie wee mara na Aguleri bịakwanụ ka unu ne ndị gurupu ya onefa ha wee na-atọkọsị ndị mmadụ onefa ha wee na-egbu ndị mmadụ bịakwanụ ka unu fụlụ ebe fa na-asa asịsa wee na-ekwu ka fa si egbu ndị mmadụ nke bụ na ya bụ nwata nwa okorobịa fa gburu lapụtara fa a na-akpọ Samuel n'ọkwa egbe ka fa na-akọwa fa ji wee gbagbu ya na ọ bụlọkwa sọsọ mma na ọgụ ka fa nwere na fa nwekwara egbe fa ji atọ mmadụ nke ya bụ eburu ya pụta n'ilo ịnụta ata n'elu oke n'ọsọ ngwere n'ọsọ wee na-ajụ kedu onye gbalụ Samuel egbe wee sị nọ nke anụ nwụrụ na-afụ ebe akịta adị ikpute ọnụ ka ọ tụọ ejuna n'ọnya nwa bụ ife gbalụ Samuel egbe unu na-esizi aka ya dịka aka nkakwụ o ji wee na-agbanya bụ egbe unu echetakwuo na mụ gwara unu na high chief anụnwa na ọ na-adakpo ụmụ nwaanyị n'ike nke bụ na enwere nwatakịrị dị 16 years ọ dakporo n'ike wee labanya bụ nwatakịrị lachaa ya wee gwa ndị ọrụ ya anụnwa na fa bidokwa labanya bụ nwatakịrị o wee were ife onyonyo wee na-evidio ya n'ezie na anya ka ọ na-ofe ụmụ ọrụ ya nwa ndị so wee lanya bụ nwatakịrị a na-ekwu dị 16 years hei alụ na-eme n'ala Igbo nke bụ na ajụrụ ya nya kedu ife nya bụ nwatakịrị merie ọ sị na nwatakịrị ahụ kparịrị ya nya ka go na ndị ọrụ ji wee dakpo ya n'ike nke bụ na high chief anụnwa na-agwa ndị obodo fa na onye ya emekata wee jekpe ya n'aka ndị uwe ojii na fa ya ekpochapụ ezinụlọ onye ahụ kpochapụ onye ahụ kinyecha ndị mmadụ ụjọ n'ahụ nke bụ na na-atụ efurefu unu furu ebe ụjọ kama na nke anụnwa gbapụrụ ya afọ ọ bụlọkwa tata ka fa mebelo a na-akọwakwo n'otego fa nọ na nya bụ ọrụ n'otegokwa fa nọ na nya bụ hozuru field onye nke bụkwana high chief unu na-afụ ọkwọ nwaanyị na-abụ ka o je maburu na-anụ ọmakwa ife tụrụ mgbu na-akọ ọmakwa na Naijiria ọdụ mma ka ọnọdụ ha mma ekọnọmi ya bụlọkwa maka saịdị ya ọhakwa eche na ngwa afịa ya ọgbara ọkụ ọhakwa eche na bizinesi ya ọ dalụ mmiri na bizinesi ya bụ ịtọkọsị ndị mmadụ na ọ pụtaghakwa ana n'ilo na-aya afụ onye atọje ọ bụrụ na ndị be ndị agha ewetaghị ego egburisi onye ahụ lee anụ ahịa elesi ndị dibịa bịakwanụ ka unu were ntị unu nụrụ agwakwa ọmụnụ na high chief a na ọnọkwa na mba ọsọ nke bụ na afụbekwa ya na na-akọwa n'ọdụkọ n'ụzọ Lagos ka ọ gbajie kasị na Benin Republic ọdụkwa ka ọ gbawagwe ụzọ Kotonu ka o jekwa ebe ahụ bido ebe ọ kwụsị kama na ya ejideriri ewe ndị na nke bụzi na ndị yut ji iwe wee jekurisia ụlọ high chief anụnwa na-afụ ebe a wee mụnye nya bụ ụlọ ọkụ na kịta anụnwa na ọkụ agbarịsigokwa ebe ya ndị nwunye ya na-abụ oke n'ọtọ ngwere n'ọtọ amakwa ebe fa maka iri na ndị agụ na-eche mba na ojifa ka ọ na fe ejikọfa bịakwanụ ka unu gere asịsa ndị anụnwa sara dịka unu si wee gbu ya okwu anyị na-ekwu kịta a na-afọ ọsọ ga-afọ ọsọ ọ ya na-ekwusi okwu ike na-ekwusi okwu ike ọ bịara ya ebe ka ya ji gbu ese kedu ka unu si wee gbu ya na-ekwusi okwu ike ka ebe ịgbalị ka ebe kedu ịgbalị egbe kedu onye wee tiru gị enu kedu ka unu si wee gbu ya kedu ịgbalị egbe na-ekwusi okwu ike a na-afọ ọsọ ga-afọ ọsọ ọ ya na-ekwu eziokwu ka isi wee gbu ya egbe onye ka unu dị n'ebe ka ịgbalị egbe den mgbe ịgbalị egbe gịnị mee kedu ebe arụ ya nọ kedu ebe ọ dị kedu ebe unu nili ya na-ekwusi okwu ike o nwere ihe ewepụ n'arụ ya na-ekwusi okwu ike kedu ewepụ aka ya na ọbịa kedu ebe aka ya na ọbịa dị o nwee onye ọzọ unu na ya na-alụ ọlụ anụnwa o nwere onye ọzọ na-ekwu na-ene anya na kamera a na-afọ ọsọ ga-afọ ọsọ ka ị na-ekwu eziokwu ọ ya na-ekwu eziokwu o nwere onye ọzọ unu na ya na-alụ ọlụ anụnwa mmadụ one ka unu dị unu agbalị ndụ n'ọlụ anụnwa unu na-alụ unu agbalị ndụ n'ọlụ a unu na-alụ kedu ebe unu je wee gba ndụ afọ kedu ndụ unu gbalụ ụda ịnya ọmakwala ife unu mere ọ ife na-akọwa bụ na ụda ịnya mala ife unu mere
ụdanya mara ya mere anyị gbuche mmadụ ga-ejebe ụdanya unu akọlịa na unu gburu mmadụ anyị kọlịa na ikpe mmadụ mgbe unu kọlịa ka ive o mee ihe mere na ọsị anyị na anyị megburu mma ọsị anyị na anyị megburu mma kedu ive ọzọ enwere ọzọ den ndụ unu gbalị one ka ndị wee gba ndụ afọ mmadụ ịnọ Amaka onye kena ọzọ eje butere gaba nnekwu n'ogbe kalaya kedu eme unu n'iji wee gbuo njọ igbu mmadụ dị n'ụkpa na ore egbuo ya o nwere omere mana onye a igbu ọkwa ịma na nwanne gị ka ọ bụ nwanne m ka ọ mistake kedizi ive ihe eji wee gbuo nwanne gị kedu ụdị nke misteki mere gị wee gbuo nwanne gị wee ite iru gị na-ene anya na kamera kedu ibe mezi gị wee gbuo nwanne gị kedu ọnwụnwa mere gị wee gbuo nwanne gị kedu ụdị ọnwụnwa dị ya mana okpeche ya na ana mara ọnwa nso na ndị gbalụ ndụ kedu ndụ unu gba onye ka ndị wee gbaa ndụ ahụ mana mgbe a gbara onye afọ egbe kedu ibe gị nwa na onwe gị mekwa abụ nwere mere agbalị bọbụ ọṅụrụ kedu ebe arụ ya dị arụ ya dị asụsụ ka akịa ụdebe ebere bụcha na arụ ya one ka ebe akịa na n'ọkpịa amara m ebe o ji eje kedu oke ị mara ebe o ji eje cha ma niile ya wee bele akịa na ọkpịa den kedu ive onye ahụ unu gburu na-alụ kedu ive ọ na-alụ kedu ka unu si wee kpọta onye afọ unu gburu wee gbuo ya kedu ka unu si wee ntị iru gị elu a na-afọ ọsọ gị afọ ọsọ wee ntị iru gị elu kedu ekpọli ya na fon na-ekwusi okwu ike o bu meshin ya wee bịa ka o ji ọkpa o bu gịnị wee bịa mgbe unu gbusiri ya ka ezi ebe meshin ya dị kedu ebe ulie kodo onye bulu meshin ya so meche ochenjiche ochenjiri onye nakala bụ kedu ibe ochenji na meshin ma tanki ma ihe niile onye nakala bụ masel badi ochenji si ya ebunye onye masel badi kedu ibe n'anya dị meshin masel badi na go masel nwachike n'anya dị meshin Youth action ọ nọ Chinaka ụdala na-eme kidnapping ogbuo mmadụ ọha dị ovale pass ya onye ka abịa ka isu ọkụ we are not happy angry youth anyị ka isu onye ọkụ ogbuo mmadụ vale pass ya ọ na-azụ ọmụ ọkachie na Aguleri na-egbu ndị mmadụ na Aguleri ma ndị nteje ma ndị mmụeri nye ka isu ọkụ onwe a youth